Ka anyị kpọkuo Chineke na ndị eluigwe ka ha bịa were ọnọdụ n'etiti anyị, maka Chineke were ọnọdụ ịmara ihe ọbụla ga na-enwe aṅụrị. Ọ bụ eziokwu. Ọ pụrụ iche nwanyị egwu apụta ọgbọ. Mmiri doro edo ka agbawa ji agwụgharụ. Mr. Nnamdi Oramaru from Dubai. Another provost, Obiukwu Okafor from Ofa. Another provost, Chisom Ofojebe. Office of the Legal Adviser to the AGU for the Barrister Ugochukwu Adile. I hereby declare all of them duly elected in Jesus' name. Put your hands together. Ọfịs Agụlụzigbo na-edobere ebe a taa. Tụlere ụdị echiche a n'isi nwanne anyị nwoke wesịga present ife a wee ebe a present ya to Agụlụzigbo. Ọ ga-abụ mgbe ọrụ na a na-eme meeting na executive na general ka a dobe ya as symbol of peace. A na-ekele sị na Chineke ga-agọzi ya n'elu ka ọ gọziri agọzi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mba, ihe niile na-aga n'anya ihe anyị chọrọ: justice, peace, transparency and proper election, and so far. Watch out for massive development. Watch out for peace and unity. Watch out for investors. And you can see we are doing all our possible best to bring investors all over to Agụlụzigbo. We are there. Udo abata, akụ abata, ọṅụ abata, Chukwu anụgo. Buyaka, maka na we are Coach. Yeah. Biko, ị nwere ike ịgwa anyị afa? Mụ bụ Hyacinth Okeke Asika, aka Asika Fabro, the chief tactician. Yes. Anyị nọ n'ọdụ nwa bụ senior coach Lagos football match, Agụlụzigbo Lagos football match. Nke isi were match nke a wee nwee ike ibukọ? Actually, yes, I'm the chief coach of Eko Lions Football. Akịdị abụ ngwere nta ha mbụ. Nke a na-eme the 15th cup m na-ebute Lagos. M na-eburu coach. 15th cup. Yes. And what are you going to tell the sponsors of this match? And what are you going to tell future people who are going to sponsor this movement? Yes, they have done so well. They have done so well. Dynamic, dynamic, dynamic youth of Agụlụzigbo. They are doing great. MTN Nigeria. Everywhere you go, it's MTN. So they are doing great in our town. Then the sponsors, Chief Victor Ume for the ₦1 million. Osofia, the President General Agụlụzigbo Development Union. Chief. Sponsor of the Simi I from Aba, the sponsor of the third place. They are doing great. The fourth position is some other person. In fact, they are doing very well. And I say more grace we are able. Say thank you. Thank you for all very the much. Great words and all the youth empowerment. Thank you very much. You already know. I am Makapela William, the star chief minister, Prince of Makapela Foundation, Worldwide Blacks, Awakening, Publisher, editor and publisher, Lagos Business Magazine. Number one. Ihe ihe ogogogo amalizilili ihe ihe ogogogo amala welili ihe ihe ogogogo ihe ogogogo ihe ogogogo ihe ihe ogogogo amalise nya ka anyị ji.